forth in the name of FPOB. Mazi Nnamdi Kanu. That his motive will go with where personal interest. Now we're This is another powerful prayer. This is another powerful prayer coming from this our brother that people are seeing on my screen. So just take one of your time and watch this video, because we are going to learn a lot. Because if you see what this our brother talk in this video concerning our leader Mazi Nnamdi Kanu, my brother, you no go believe am. So if you know that you like what I'm doing, do well to share this video and drop your opinion in the comment section, because your opinion matters a lot. We all need to stand behind our leader Mazi Nnamdi Kanu, because he's doing this because of me and you, because of our generation. So share this video and drop your opinion in the comment section. May God bless you. Where will it happen? When they walk with this Mazi Nnamdi Kanu. So now we're Mazi Nnamdi Kanu. You must have FPOB. In a way for many years now. Now your intention, now your motive will give what I'm making, give what you reach yourself. As it goes to put on one number. They put that you work at the one, each woman and more. Three no more in this part. In the name of FPOB. Mazi Nnamdi Kanu. That his motive will go with where personal interest. Now we're as it goes. You need now. You are the area. You have to open the way to know there. I will not be with any work. That will go see Mazi Nnamdi Kanu. I wouldn't know your intention. Will give you the opportunity of Biafra. Whatever your personal game. I said, you never give a woman. You never woman. But I get it. And that's all your sacrifice, all your effort, all your intention will go through which you have been always lamented. Nobody of the crime they committed. And who would nagi? Okay, no, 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 okay, no, man has on Angela. Who would nagi will put that? Danger 1 naira, danger 2 naira, danger in the name to campaign against you. Get what this gave you. Bandit to the Nalawasa, no, yet, and what they want to see what this had gave you. The West never know, not Bamba, and what would they see what this is who now gave you. The Niger never know, never yet teaching. Now, Paplan, the one to see what this human now gave you. But no one and only whatever problem we have to see what this one there who is fighting for the betterment of everyone. Or see what this one day go, but one name is Aaron. I'm not going to do what you have on a no number. We're not condemned. We're not condemned the effort of Mazi Nnamdi Kanu. Because maybe one normal life we have been involved in the struggle. Because of that, not campaign, not a gas. In the name of to bring that Mazi Nnamdi Kanu as a go to put on number. Can I go out even million today? Who was the people that are give us and give wine? We're not campaign against Mazi Nnamdi Kanu. Can I go out and million? You know that almost Germany is a run on 1 million, more year, more year, in Aka, let him miss, no, the more Jowan, but I'm very who's your phone 1 year. Almost all 8 million, whatever here, almost all 8 million, as a million, as a matter of he gave an ounce of it. Yana, Yana, can also get Yana, can also get Yana, this Mazi Nnamdi Kanu, you get just give away. Oh, I'm gonna be with you. I'm gonna be a Macana. You're the man. Macana, many of you know in condition of Mazi Nnamdi Kanu, they got another bribe for many years ago. But because of this one, home with an innocent heart, home with a passion for his brothers. But due to the this is not the gas that you saw what you as a video that I got. Or quite energy. You wait to put your Mazi Nnamdi Kanu. Or quite, each other can also. Can I go out? Or quite gone on you, and the gone on you, who are getting until they have one by any means. Oh, for God, you didn't work in a very one.
na-aṅụ mmiri igwe na-aṅụ asị njem ije ka ị na-eje ụta ebe ọ na nwoke nọ maọbụ nwaanyị wee na-ekwugide Mazi Nnamdi Kanu Mazi Nnamdi Kanu ori ji eri eri ya asị ka nna akwụwa akwa ọnwụ na-eme n'izu ọ ga-eme n'ọnwa ọgwụ anyanwụ adapụgo otu a ka ndụ gị ga-esi ya adapụ ebe ihe achọta ya otu a ka ihe niile ị na-eme those condition isi riri na iwere otu a ka ha dum si ya alakpụ ebe ị ga-achọta ya ụwata ụwa gị n'aha Chukwu ndị mmiri na ndị ala asịsị ọgwụ egburu ebe oyi na fights all over the world keep on sharing it. ọsọ gwa bụ ama ọta nka akpọwa gị si gị ka e wee arụọ ọrụ elekshọn na gị mapụta ije mapụta ọkwa eyuzucha ego atụrapụgo ọkwa ị na-anị nna agwa gị ọ na-anụkwu Igbo ara eyuzucha ego atụrapụ gị alụgo m ọrụ elekshọn to two people alụgo m two people n'Enugu steeti abanyechego n'ihe a na-eme o nwere ofu mkpọ onye nke ọzọ bụ ndị nwunye m mụrụ nwa ọfụ nchacha nke lụgoro ọrụ si ya ebighị gị ka e wee na nwunye m mụkwara nwa ọfụ ọ sị m na ndị lasị ya na ọ ga-emelu m ihe ọ bụrụ ndị ọrụ akịta seti ya ka o burucha tie n'ihe a na-eme lapụsie mmụọ anọ n'obodo gị si obodo ebe tara aka bịa obodo gị nọ n'ime obodo gị lụcharụ gị ọrụ deliva gị winie compensation ihe dị mma 10 naira ma 200 naira nothing o nwere ọya mbọta ọ banye n'ọrụ ọ nọ into gọọmenti house kịta so onwe ndị ọ ga-afụ vidio ọ ga-ama ihe m na-egwu so gụ ha bụ young boy a na-achọ iyuzu gị ka ije jere ọrụ elekshọn o wekwe ihe ịbụkwa bụ moral ihe ịbụ bụ onye mgbu akwa ha banye n'ala akwa aga aka o wekwe ihe bụ nọkwalụ be gị stay your house ọkwa ị na-anị ihe nna agwa gị onye ọbụla ị na-alụ ọrụ elekshọn this one know your man know your set gịnị ha bụ ọgbọ ịghọta ịsọpọtụ ya n'ihe ọ na-eme ọ banye gị ọ tie gị n'ihe a na-eme but this one onye ọbụla ị na-amalụ agakwana ọkwa yuzi nke a ga-eyuzu gị ama m ihe nji agwalụ gị ya alụgo m ya amalụ ka o si adị ihe a na-achọ bụ mbọsị mmadụ ga-anwụrụ gị ka ha enye gị ego bọta egwu ya na nwunye gị mụrụ nwa ma egwu ya na ị na-eme birthday ma na ebe anyị eme Thanksgiving o nwere ihe a ga-enye gị bọta ihe a na-achọ bụ mgbe ị ga-anwụ ịnwụ na ala ozugbo epost ogi na WhatsApp hey this is my strong man when I was doing ihe a bụ ihe a ga-emele gị ọwụlọ ihe nna-ache gị bụ ole la mba today nchọsịpụtasị ka mmụ ya bụ onye ọbụla ti ọgbaghara ọsọ biu kedu onye bụ na-eme ụmụaka adị m eme ụmụaka ana m eche ya igbo ọnụ adị m eche ya igbo ọnụ ọsọ ihe na-adụ ikpu bụ rọọ izo mmụọ gị si n'ọnụ na amụ mgbue gị aka n'ahịa ọkwa ị na-anya nna agwa gị so mara ị na-eme gị na mma gị ma ọ gị na mpa gị nọrụkwa elekshọn ruo ije tụọrọ onye tie tụrụ vootu onye yuzkwana ga anakwa emekwa na editin ama m ihe nji agbalụ gị ala thank you very much. Igbos are the problem of Nigeria. Igbos are the problem of Nigeria. When you ask them, why are Igbos the problem of Nigeria? Yoruba will say, Igbos came to buy our land, take over our market. Igbos want to take over Lagos. Lagos is for us, not Igbos. When you ask Hausa, Hausa will say that because Igbo killed Saduna and Tafawa Balewa. So because of that, Igbos are the problem of Nigeria. When you ask any other tribe in Nigeria, they will say, because Igbos are doing that, they have money, Igbos are showing off, Igbos, they are driving big cars. They think they are more smarter, sensible, intelligent, and more educated. Because of all these said reasons that I mentioned, that is why they tag Igbos to be the problem in Nigeria. Not that the Igbos are bandits, not that the Igbos are kidnappers, not that the Igbos have hijacked government seats, not that the Igbos are favoring Igbos more than any other tribe. My first question goes to the northern people. If you say that Igbos are the problem because they killed Saduna and Tafawa Balewa, so my question is it the whole Igbos that killed these two people? Or is just one person? If it is one person, does this one person represent the whole Igbos? If it is one person that represents the whole Igbos, who killed Abiola? Because Abiola died during the time of Ibrahim Babangida. Does it mean that the whole northern state in Nigeria killed Abiola? Or is just Ibrahim Babangida that killed Abiola? I can see that word, Igbos are the problem, is a generation trend. It is time that Nigerians need to stand up, wake up, ask questions. Because our government seat has been hijacked by deadly people. If we don't stand up for betterment of Nigeria, we will keep running to other people's country and they'll be maltreating us. But why are you not pushing Igbos to Biafra? Push away that problem so that Nigeria will stand up and be better.
Why don't you stand up and help Igbos to Biafra? Igbos are going through a lot in the hands of Nigeria. Igbos have been denied. Igbos have been maltreated. Igbos have been killed. Igbos are being labeled for what they don't know about. And you will still stand firm to say that Igbos are the problem, meaning you are the problem. That name Nigeria can never help its citizens because it's a business center. Let me know what you think at the comment section. See you on my next video. Thank you for watching. Bola Ahmed Tinubu, I am telling you with immediate effect to revisit Nnamdi Kanu's imprisonment and have him released immediately, because he's like a messiah, he's like a prophet that we didn't see coming. Everything he has prophesied has come to pass. Everything he said is what is happening today. And let me tell you something, if I am the governor today, the first thing I will seek for is Nnamdi Kanu's pardon. And I know that if my president, Omoyele Sowore, who has shown his public support for Nnamdi Kanu, becomes the president, he will release the Nnamdi Kanu. Onye chọkwa ha ni secure vote o buru ụzọ were afa Mazi Nnamdi Kanu wee bulu ụzọ, because all matter that na Mazi Nnamdi Kanu were so many supporters. All matter that na Mazi Nnamdi Kanu's people love Mazi Nnamdi Kanu so much, and that no onye ọbụla ga-achọ release Mazi Nnamdi Kanu na the people of Mazi Nnamdi Kanu ga-atụnyere onye anwa. Now after which onye a winizie, then ọpịazie Mazi Nnamdi Kanu azụ, pịawazie ndị kwu Mazi Nnamdi Kanu azụ. There is a sitting governor na this southeastern state. Mapọ the governor afa. Ọ bụ na ịma afa the governor, drop the name on the comment section. This person bịara were afa Mazi Nnamdi Kanu wee secure vote. Oge anwa Mazi Nnamdi Kanu ka bara prison ọfụ. Ọ na-eji afọ Mazi Nnamdi Kanu na prison, a reason with Mazi Nnamdi Kanu. Then that man was wearing red shirt. Ọ bụ na ụmụ onye m na-ekwu maka ya. Now Ojesia ọ na-enye anyị information gbasara Mazi Nnamdi Kanu that if we to vote him into power, now the first thing we may be release Mazi Nnamdi Kanu. But today in his state, on our force ndị mmadụ ka apụta for sit at home. Ndị mmadụ na-anọ n'ụlọ ezu ike, ọ na-force gị ka ị pụta wee zụọ ahịa na shop. Ọ bụ na ị pụtara wee zụọ ahịa na shop, o si ile shop gị, ọ bụzi government owned, ọ bụghị ozi gị nwe shop gị. Are you getting it? Ọ na ijere je kwụọ about 20 million before enye echi gị shop gị anwa. Ọ kwa onye were afa Mazi Nnamdi Kanu wee secure vote. Baba, you can vote Doris or Gala. Are you getting it? You can vote whoever you want to vote, no problem. Your choice is yours. Mana anwakwa na anwa vote onye ga-emebisi ihe Alex Oti mezisigoro emezi na Abia State. Anwakwa na anwa vote whatever Alex have put in place. He vote onye ga-abịa mebisi ihe a niile. Abụrụ m onye Abia State, but I care for my Abia people. I vote kwena for onye ga-abịa all this achievement of Alex Oti. Onye abịa overnight mebisi ya niile. Anwakwa na anwa vote or that kind of person. You can vote Doris or Gala. You can vote whoever you want to vote, all the contestants. But make sure that Nima vote through onye ga-abịa yasa ihe Alex mezigoro emezi, just because of na the person were afa Mazi Nnamdi Kanu wee buru ụzọ. Are you getting it? Onye anu abịala like this wee na-ekotekwu Moyeye Sowore, because all my that na during the time of Sowore protest, peaceful protest to release Mazi Nnamdi Kanu, that na Sowore enwetego massive love from ndị Igbo. Now abịala like this wee na-ekote ya, okotoye nka against, so that she will secure the vote. Biko, you can vote Doris or Gala, good and fine. Mana vote ne onye ga-emebisi ihe Alex Oti mezisigoro emezi na Abia State, because Abia State current governor being Alex Oti, but the highest governor na Southeast, in fact na Nigeria. Go and check. After Alex Oti, inwetezie Enugu governor, which is Peter Mba. These two people the highest na Southeast. Oti gafekwa hana inwete Mba. Peace and love umuchukwu. Nyere maka ụmụnne m ndị Abia, ụmụnne m ndị Igbo. Share them this video. Ka o wee bulie mụta and ka o wee bụrụ an eye opener nyelu ụmụnne anyị ndị nke ọzọ, so that onye ọbụla were afa Mazi Nnamdi Kanu bịa ka anyị sit go down check the person's previous record ka anyị maa that ka ọ deserve kwara our vote. Ọ bụ na ọ deserve ka ọkwa our vote ka anyị chame gịnị gbapụta ya azụ. Ntị ọ dịkwa ihe anyị chọbụ better Nigeria, better Southeast, better Abia State.